waboto ebe kinaka Obasarango Teru wakwa mebi naka Obasarango Aso ndị USA aso watantakịrị ma akụrụ ya wụrụ eso ihe nọ na ndị mọtato ndị mbụ mara ha amapịakwa gị ọnụ ị na-ama ụra mmadụ onye tara ha Awunu. Ele na bagregre. Ala kasi ko khili ala kikriri. Bro ko no matigro ngwa awunu. Ele ki eji akwa pro ji di mo na si diso ngwa hoyi. Awunu se mo tezi na ngari na ro mi ba akwa. Nya ko shige mo la ga na chike rusu. Ge bi da ne ba kwa ja kwa de ne ba kwa zinu na mem na change minds. Na ni awunu. Diga se no do kwa odora. Gasi no de. Ana mo so watantakre. Yan na timo. Ah! Ni. De babene. No, obra kan ti mo body mo shamne. Won wore kro nya ha aka na atok ifo. Urela aka ro ya gele sunu. O he no nga ro mo kan pati ga na no le gbo opi. Opi ike. Odama ya no ga ada ga na no. Ele ina ala kashi. Nobody mara ora aka ti ga si thank you. Si na ogbali ala. Aka odikwa aka Igbo aka ndị ọcha. Aka wata fo ko so afoziri. Ofuziri. O de ekwupụta bebe na akwụkwọ nsọ mgbe akwụkwọ nsọ so na akwụkwọ Jeremiah. Isi na amaokwu isi. So hapụ na ụmụntakịrị ka ha bịakwute m na eteta eze na egwuregwu ọwụke gị na ha. Gbasa ha bịakwuta so ewe ngwa ha gbawa aka ntị. Gị na-eji ya. Ngwa kọọ ozuole ịma na ihe anyị kwuru bịa nga ọ wụsị anyị tụtakala ala ego anyị ji azụ ụgbọala anyị zụọ moto anyị bụ ala anyị na-ejikwa anyị ebe ka anyị na-akpa nganga anyị na-enye kriza ebe ụlọ anyị gbafere taa bọlie ntụ elu ndị ahụ anyị gbaa ide anyị ga-agba ndị otu ide anyị gbaa ndị otu aja ọ ihe anyị kwuru bịa ka echefukwule n'ụlọ ha na-enwe na gidi ruo ndidi iri na ahụ maka so fantastico chai imakwasị moto ama m sị ha ngaji zụọ jimpu anyị karịala cars anyị karịbele vehicles ọbụta bụ moto ka mba ha karịbele moto ka ma nwaanyị zụrụ hama anyị ka na akpọ hama ọ ga-akadokwa mma ọ lara elu ka jim elu ya ha ka ọjị ma chi ihu ya ọhụ elu ote anyị na-akpọ machi elu ha ka ọjị jim hama ọ ka anyị ga-azụ elekwana nsị m ajụ ole mgbe na-apakụ gabeji nke a ga-apakụ n'ụlọ nke n'ụlọ unu gabeji ga na-apakụ mmento n'ụlọ ka anyị ka oke nọ n'ụlọ unu a ga-apakụ ya na n'ụlọ m agbakọta ala ọcha ote gbabara n'ime ili gị anya m anụ anya iri ote tọrọtọrọ ya tọmagị n'ime ili moto hubere ego hubere gị nọ nga na-ekwu ebe a ga-adọwa ozigo so ya Chineke na-arụ ọrụ ebe eji anyị arụ ọrụ You guys are here. Amada. Oh, so sorry about my kid sister. Sometimes on a diva funny because area. Oh, makora, I want to go. What I'm talking about, I'm going to be. Around the area of the USA. I saw in Nigeria, Mamma. I want to kill my Katana Kuru, but I can do USA. USA. I'm going to never better. Oh, better. I need to never breakfast. Okay. Okay, fine. You're so funny. Thank you. Please, sir. I heard that Nina Batia